ga-amarago na ebe anyị na ugbu a bụ na Akwete. Mana ihe ọtụtụ ndị mmadụ na-ajụ bụ nke gụnyere m onwe m bụ Akwete ọnya watọrọ Akwete. Ya bụ akwa Akwete n'obodo Akwete ke nke bụ ụzọ bido ke nke weghara afọ ibie. Anyị nọ n'obodo Akwete bụ nke dị na Ụkwa East Local Government Area na Abia State. N'ebe anyị na ugbu a ịgbatukwu obere banye na nke ndị ụmụnne anyị bụ ndị Akwa Ibom State. Anyị chọ akwa Akwete bịa n'obodo Akwete. Nọnụ. Amara m na anya bụ okwu nji malite na ụdị ọtụtụ ndị mmadụ ndị na-echekwa etu nsi eche maka na enwere mgbe mụ na amaghị na Akwete bụ obodo. Ihe anyị maara bụ na a na-ekwu maka akwa Akwete mgbe ahụ ọ na-abụ enweta ya ọ na-esi ike ọ na-aka aka. Anya amaghị na enwere ihe dị iche na enwere obodo na-aza Akwete. Ihe kpanikwe na anyị ji wee banye na mmemme a bụ na anyị bi na obodo Yoruba, obodo Lagos. Erute ebe ahụ nke ndị be ha na-akpọ Ashoke. Ha emeni ya n'ụdị na mgbe ụfọdụ na-agagodo agbamakwụkwọ o so n'ihe a na-egote eji eme ashebi. Ụfọdụ ejiri ekpa okpu unu na-afụ ọtụtụ ndị isi ha ka ha na-eji ya na-akpa okpu. Ọ bụrụ ịkwalite nke be ha. Ndị be anyị dịka anyị nụrụ wezụga ndị mba mmiri na-abụ na-atụnyere ha ọtụtụ mgbe. Echekwa m na ndị be anyị na-atụnye n'ihe gbasara ịkwalite akwa Akwete dịka o kwesịrị. Ọ bụ eziokwu mgbe gara aga ka gọvanọ batara na-achị Anambra steeti bụ Prọfesọ Soludo sịrị na ya ga na-eyizi akwa Akwete. O wee tọọ ụtọ na ntị na enwe na onye chetawara Akwete. Kedu ebe emedebere? Kedu ya bụ Okonkwo gara ọrụ soja? Kedu ebe buutu ya dị? Ndị isi anyị, ndị nkwalite anyị, ndị na-edu anyị bụ ndị kwesịrị ịdị na-akwalite ya bụ ihe nakwa ndị be anyị ndị ji nke ha. Ugboro ole ka ndị be anyị na-abụ achọ ime mmemme gbanitere na asị ka eweta akwa Akwete. Ya ma ihe anyị na-eme mmemme a bụ biko ka anyị lọta na nke a bụ nke anyị na ọ bụrụ na eruo kwalite na ọ ga-eme ka ihe gawakwuo karịa dịka ọ dị na mbụ. Nọnụ. Akwete Cooperative Weaving Society Limited bụ ọgbakọ ụmụ nwanyị na-ekwe akwa na Akwete. Ogbe a bidoro tupu aga agha civil nke ndị Biafra na Naịjirịa. Ọ dị adị na gboo riwe bifo anyị apụta ha zipụrụ ndị mmadụ ala bekee ka ha gaa mụọ ihe gbasara ka esi ekwe akwa Akwete. Ndị dị n'ime ya bụ ụmụ nwanyị, mana mgbe ahụ ha bidoro ya ụmụ nwoke dị na ya. Ndị a bụ ndị nyere ụmụ nwanyị aka ha nwee ike nweta ala ebe a n'ọtụ ụlọ a. Nwekwara na azipụ ụmụ ha ala bekee ka ha gaa mụtakwuo ihe gbasara akwa Akwete, otu esi akụ ya mete ya mma. Ọwa ọgbakọ ahụ dị ihe ugbu a. Akwa Akwete bidoro iri kemgbe tupu m apụta dị. Maka m afọ ole m agbaala ugbu a ma akwa dị adị. Dịka ndị ochie kọkwara anyị ọ sị na ọwụ otu nwaanyị ha lụrụ na ụmụ mmanya Akwete. Nwaanyị a amụghị nwa. Nwaanyị ahụ na-ekwu ụka mana ọ hụrụ onyonyo ihe a na nrọ a na-akụziri ya. Otu ụbọchị ya chọrọ osisi na ihe niile bido mewe ya. Mana mgbe ahụ o bidoro ya o ji agwọ ụdị eji eme akpa ụmụ skuul mgbe ochie were na-eme ya. Bịarukwa mgbe ọ pụtatụwara ihe ha bịa were ogho gbujiwe ogho gbawa ya were mewekwa ya ahụ eriri ha were kụwakwa ya. Mgbe ahụ ọ sanowe otu a ọ na-ezu ukwu ọ na-adị ntakịrị. Otu a ka emewere ya n'afọ ya na-agbanwe mgbanwe na-abịa ọ dị iche na-adị ya bịapụta n'ụkwụ ka anyị erika dị. Erika anyị ji eme ugbo anyị na-akpọ silk abụkwa n'oge ndị nne nna anyị ha jikwa gbaa ka ha ji cotton anyị na-akpọka ahụ cotton a na-eme ya starch. Gba ya starch bịa kwụọ ya ya wepụta balls of thread
ya were na akụ ya ha bịa nwewe designs dị iche iche na-etinye ya mana ọ dị otu akwa mama ahụ kụrụ na mgbe gboo ahụ anyị ka na-akụ ya taa anyị na-akpọ ya daada nwa akata ịchọ akwa ahụ ọ dịkwa na onyonyo nke anyị nwere nga iji mara na nwaanyị ahụ na ọ gabigara ọtụtụ ihe bịa nweta ya mana o mere ihe ndị a ha na-ele na nzutu ọ chọọ ka mmadụ na-ahụ ya nwe onye hụwa ya mana o nwere otu enyi nwaanyị dịka ha gwara anyị ya na ya na-adị ọ bụrụ na mmadụ abịawa enyi ya nwaanyị ahụ si ya mechie ụzọ ya emechi ụzọ n'ime ya so o nwere full concentration were wepụtara anyị ihe a anyị na-akpọ otu anyị ji anyị na-eji akpọ ya onyinye chi nyere Akwete akụrụ akụ Akwete ihe chi nyere ọ ihe anyị na-akpọ mkpụrụ a obodo Akwete dị na ya ọbụsịgị gba na nwaanyị anyị lụtara ya lụta n'obodo Akwete dị adị akwa abịa pụta mana o teela anya mgbe akwa pụtara naanị ụmụ nwaanyị na-akụ ya ndị nwoke a na-akụ akwa ndị nwoke na-ewetara anyị osisi ndị ahụ anyị na-eji akụ akwa mana ndị nwaanyị na-akụ akụrụ akwa Akwete iwetakwala otu na anyị natara na Chineke ọ bụrụ na ọ hụtara na ọ gaghị adịrị anyị na ma ọ ga-enye anyị dịka onyinye o nyere anyị ya na onyinye ọ nakwa na-eji asa anyị ahụ abụọ mkpụrụ anya ọ na-ewe anyị oge ma ịkụcha ya ị na-enwetakwa ihe ahụ ijiri kụọ ya tụkwasị ihe n'elu ya mana dịka i kwuru enidiri nwe ihe na-abụ ndidi akpụ anyị nakwa na-eme ịsụ ọrụ ka bọcha ya ka gburu okporo ka bịa tụnye ya ka bịa lite ya ka bịa bọwa ihe ya ihe ndị a niile ọ nakwa ewe mgbe tupu ọ ga-abụtawa akpụ mewe garị haleluya so ka anyị adịghị anyị mkpa agbanyeghị ihe dị ya we feel happy in it. Akwete bụ afọ akwa ma bụrụkwa afọ obodo. Mgbe anyị ruru ebe ahụ ọ dị ka gasị na ihe abụọ dị na anadịwara ọkpụtọrọkpụ maka na nwaanyị ọbụla nọ na Akwete maara adụ akwa Akwete. Ka anyị negidere nwaanyị anya anyị chọpụta na enwere akwa dị ya n'akụkụ. Ya bụ na ndị mmadụ na-agazi gote akwa n'ime ahịa sị ha jiri Akwete dụọrọ ha akwa dị etu oyibo si mepụta nke ha ka nwaanyị a ga-anọgide n'oche ebe ọ nọ nwere ike n'otu izu ụka nwere ike nọ ihe dịka mkpụrụ abalị 4 ma ọ bụ 5 wee depụta otu a ọ na-aka aka ọ na-ama mma sie ike nke a bụ iyigide ichisara nwa gị. Anyị ka ga-abanye n'ime ya mana ihe anyị chọrọ iwepụta n'ụbọchị tata bụ na nke a bụ ọkwa nka karịrị ọkwa nka bụ nke dịwara ọkpụtọrọkpụ n'obodo Abia steeti. Lọtana ihe anyị na-enebanye anya n'ụbọchị tata bụ etu esi emepụta ya bụ ọgọdọ akpọrọ Akwete. Ndị agba aka na-emebe ọgọdọ aka na-emebe nwei.
ugbu a kwa ihe ndị ọzọ bịara ebe a jụọ kwuokwa na ista ma a na-abịa ebe a na ọzọ m ndị mama na ka a na-ahụ ụmụ agbọghọbịa kwanụ ọkwụnụ wetala edukeshọn ha gụchaa akwụkwọ gabasị ha denye ike n'oche bịa kwewe akwa ha nwekwaghị ike mana o nwere ndị mana ọ bụ ya ka eji zụọ nne ha na nna ha na skuul ma nwa awa akwara akwụ ka m ji gaa skuul ọ bụ na m hapụ ya na mgbe a mụrụ m na papa m ga-azụ m na skuul m ga-aga skuul mana akwara akwụ ka m jiri kụọ mma m na-akụkwa anyị nwa na-akụ anyị yiri nne mana ọ bụ ya ka ha ji dupu anyị skuul so ọ bụ ụmụ ihe ndị a na-ewepụta ugbu a ihe onyonyo ihe mepik ya niile a na-ewepụta everywhere na-eme ụmụ anyị anwekwaghị ha lechala foonu anya pichaa foonu kabasị ha ga-achịbata ụkwụ n'oche ka ha mee mana ọ nwee ụmụaka ndị bụ ụmụ ndị mụọ ụmụ mara na ihe anyị na-eme na ọ bara uru mana ha na-eme ya ndị ha dịkwa n'ụlọ akpọpụtawabeghị nụ ha bịa bụ ịbaiwa mitin ndị a ndị dị na mitin cooperative ị na-abata na ụtọ ahụ ị ga-abịa denye aha na nkwụsị achọrọ m iso unu mana ị gaa na obodo a ịbanye n'obodo akwa dị n'ime ya na ọka nkụ mmadụ niile na-akụ every family na-akụ akwa onwe ebe ị na-aga ahụ osisi a anyị na-akpọ nkwe onwe ebe ị na-aga ahụ ya onweghị ụlọ ị ga-aga ahụ ya a na-akụ ya akwa uru dị ya nwa agbanụ dị na ya uru dị ya mana ọ na-aratụcha ahụ gọọmenti enye gị loan onye gị ego mkpọnye ụkwụ ka anyị were na-eme ndị a ka obi na-adị ha maka ha na-eme ihe ndị ọ dịnụ ka anyị na-anata enyemaka n'aka lokal gọọmenti ha nwasị na ha nweghị ego onye ziri m ozi fest isi na anyị ga-abịa na o teele gọọmenti na-akpọ anyị na onweghị ihe ha na-enye ha bịakwakwa anyị nkwa nga ihe ha ga-emere anyị onwe ka ha na-eme echikwa gbatakwa bịa sị anyị na o nwere ndị na-abịa menu anyị emekwa agaghị tụpụ ọnụ ndị Abia steeti anaghị eme encourage mkpụrụ Akwete bịazie bịa anya anyị loan mana anyị ketere loan mgbe gara aga n'ụkwụ saa Mbakwe na anyị na-echefu ya ọ bịakwara Akwete otu a na-eme ụmụ nwaanyị a na-ete na-eme desa m anyị na-akpọ ya mgbe ahụ ya alawa were 50,000 nye ụmụ nwaanyị ọ bụ ya ka eji nụta ụlọ e nwere ike si na 50,000 aga arụ ụlọ mana ọhịa o nyere anyị ọ bụ ego ma ị nwedịghị enwe mmadụ enye gị 50 mgbe ahụ ọ bụ big money in the 70s desa Mbakwe na gọọmenti ya ma anyị dị n'Imo onye anyị ga 50,000 naira onwebeghị onye nyere anyị mana a na-abịakwa anyị nkwa nga ha ga-eme anyị ji sida pesi na olee ihe anyị na-emere ụbọchị ma eme showcase ihe anyị na-eme nyere nna anyị aka anyị ga-ahụ enyemaka lee n'otu ebe a dị ụlọ dị ihe niile dị mana onwe na ihe dị nga ka ịbịala ya ugbu a akwa ndị a niile ụmụ nwaanyị kwechara ọ dị na vileji anyị ga-collect asọm bịa tinye ma anyị na-aga trade fair na Abuja para aka n'isi gaa para aka n'isi lọ onwe ihe anyị na-eji alọ ya ọ dị ihe anyị ga mee politiks alachia anyị na-agakwa n'Aba ka anyị garakwa Aba oge vice president Buhari bịara Osibanjo ọ gwụta ka a kpọrọkwa ya na-agagharị gacha anyị mmiri ịhụ dị ịṅụ anyị sikwa ebe ahụ burukwa akwa anyị nye burukwa nọ ọ dị ha na-eme anyị sọpọt mana Chineke na-azụ anyị o kai we have a God Chineke na-azụ anyị ụmụnne buru ya gafee ebe Rivers steeti ha ree ahịa ndị mba mmiri ma ịgba akwa ha o ma mmemme ha o mana adị m surprise last year ema na-eche echichi na Owerri Imo steeti echefuola m aha the man o weta onyonyo a ịkọrọ ya kụnye okpueze ya akụchara ya ewere mee echichi ahụ onwe ụdị ihe wetara ya na-aga akụtara gị ọ gwụla weta ya kọwaa ihe ị chọrọ a ga-emere gị ya ọ bụrụ na ị chọọ ịma ka ụmụ nwaanyị a ka ihe ha na-eme odokwere ha anya ngwagoro akwa ebe ọbụla ụdị akwa ọbụla masara chiri chetara ụmụ nwaanyị a sị ha kụọrụ ha akwa
igotara ugbu a dịka ị na ha ahụ ebe a icheta akwa a ga-akụrụ ya ọ ga-aka nke ahụ ichetara si ike kakwara ya ma mma anya karịa alụ maka gịnị ụmụ nwaanyị ihe ha na-eme bụ ọnatarachi Akwete bụ sọsọ na Akwete ka ọ dị mana otu ihe na-agbanya mmiri bụ na ya bụ ọnatarachi ya bụ ọdịbendị dịwara kamgbe ọ kpọtọrọ ọkpụ n'obodo Akwete ọ ga ha anakpu mgbe na-adịghị anya maka na ụmụaka a na-amụzi ugbu a enweghị onye ga-ekwenye ịnọrọ na abalị 4 abalị 5 iji wee kpapụta ofu akwa o nwere ike o mechaa ya tacha ya bụ afụfụ uru ọ ga-erite n'ime ya amarụ ihe dịka $10,000 o wee bụrụ na ndị be anyị na ọgbara ọhụụ etu a anyị nọ na ya chọrọ ego mbute anyị chọrọ ego ọsịsọ enwere etu a ga-esi megharị anya ka ewepụta ụmụ akọrọngwa oyibo a ga-eji na-arụ ya o so n'ihe anyị na-ebanyere anya mana nke mbụ bụ na ndị Akwete na ndị Igbo ekwesịghị ikwe ka nke a na ya ma bụrụ na ị na-ekiri mmemme a enwere nkwado ị ga-enye ha site n'isi ha ngwa na ịnụ nke arụ ọrụ m maka na ọgwụ na ahịa adịghị kpatara ike ji agwụ onye na-ere ahịa ọ na-arahụ ụra ma ọ bụ ọgbọchie shọpụ na-arụ onwe ka mmadụ ghara ịda ya mere biko ka anyị kwagide nke a ka anyị kwagide ụmụ nwaanyị Akwete ka ha na-eme ihe a na-aga n'ihu ụmụ nwaanyị ndị na-etonite etonite ụmụ agbọghọ anyị unu nwa ka nna agwa ha maka na ọnụ bụcha agbọghọ unu ga-abụkwata ndị nne ihe bụ aka ọlụ ndị Akwete anyị na-akpọ ya Osinachi anyị na-akpọ ya onyinye chi nyere Akwete akụrakụ mkpụrụ Akwete ọwụ ike awụ mkpụrụ a kemgbe anyị na-ahụ ndị ọgaranya na-eji ya na-echi echichi ha na-eji echi echichi ọwụ okpueze ihe dị ebe a nke na-ese ya bụ akwa anyị na-akpọ ahịa lee nụka mara m otu a ma onyinye kọlọ ya niile dịcha iche iche ime ka ọ maa mma n'anya mmadụ ka kipopo ka wụ agwara agwa o nweghị ụdị ihe eji ya ihe na-aga ahụ ya ọ mara mma n'onwe ya ka wụ original akwa dada nwa akata nwaanyị wepụtara akụrakwa Akwete ka akwa ya ọ na-anwụ anwụ oge ọbụla anyị na-eme ihe ị ga-ahụrịrị ya dada nwa akata ka ama bekee n'otu agwa ya dị n'otu eji mee ya gbom kwụrụ akwụrụ gbom belt ihe dị ebe amama asa ncha ọ bụ ihe ndị Akwete na-eme amama asa ncha iri ha ala ga-adị iche ka okpuru afọ eke you know the belly of that snake agwụgwa dị ya n'ahụ kọlọ dị ya n'ahụ ile n'okpuru afọ agwọ taa ka ọ na-adị eke taa ka okpuru ya na-adị ihe ndị Akwete na-eji aka na-eme ọ bụ eziokwu na mgbe gara aga na ọ dị na mgbe a kpọrọ ha gaa obodo oyibo ka ha ga-amụtakwuo etu esi eme mana dịka ụmụ nwaanyị kwuru ha achọghọ ihe ọbụla ga-abụ akụrụngwa meshin oyibo ga-abịa mee ha osi na akụrụ Akwete pụọ ya bụ na etu ha si eme etu ndị nne na nna ha si mee ya mgbe ochie na ọ ka ha mma unu ahụnanụ na ihe ha chọrọ ibu ibu naanị kwaziri ha ebe a mezie ya ka ọ dị mma ihe ọzọ anyị chọrọ ịyọ ndị ochie okotoko ndị ọchịchị anyị bụ mgbe ọzọ unu chọrọ ịkpọ ha gaa ihe dịka trade fair kama unu ga-akpọrọ ụmụ nwaanyị aga ha yacha anwụ ha eburukwa akwa ha na ọnụ ka ha ma iwepụta ego wee kwado ha unu butezi ihe a ka egosi ya dịka ihe emepụtara na Abia steeti ihe a bụ ihe emepụtara na ana Igbo ka ọ ga-abụ merere ma ha ereghe ihe jiri obi ụtọ na ana karịa ma ịkpọga ha dee anyacha anwụ anata anyị maara ihe o furu anyị tupu ha wee kweta ka anyị na ha mere kparịa ụbụba maka na gịnị ekwenkwe ememe ọ na-ebute ụmụ ịda mba ya mere biko ka anyị kwadonu ndị a ma ndị kwuru onwe ha onye ọbụla chọrọ igo ka anyị kwadonu ha a na-ekwu n'ọnụ ihe anyị chenji agbanwe otu meshin
ka anyị gbanwekwa ntụ meshin ọ wụzikwa Akwete ụmụnne m ọwụ ya anyị si ọwụ na unu Akwete uwe ihe eji aka na-eme ọnụ nye anyị meshin ọwụ na ihe aka ọ ga-ewepụta kwado na anyị n'ihe ndị anyị na-arụ unu mere anyị eriri a dị oke ọnụ na-esi China na-abịa ọ bụ ebe ahụ ka ego niile na-alacha ihe na-azụchala eriri a bịa hakalata ya bịa kwepụta akwa onwebe onye mere anyị ahụ mana ọkwa ihe anyị na-arụkwa mgbe ọbụla kwa ha bịara sị eriri a dị ọnụ unu ọ daa na buterekwa na anyị ka anyị ngwalekwa eriri kụọ na akwa unu ga-ahụ ihe anyị ga-eme ị chọrọ 100 pieces akwa just nye anyị time na-ekwuo ya Akwete ga-akọpụtara gị ya ga-ewere mee mmemme gị mana anyị ga-ịga n'Aba zụọ akwa ndị oke ọnụ a na-amakwa ka anyị ga-azụ Akwete maka anyị na-achọ ka e nyere anyị agha ewepụkwa eriri ahụ anyị chọrọ ka eme ekwipụ ya otu a showcase dị a na-eji etinye akwa na-edete anyị enwe ya anyị nidere ya ụmụ eriri ihe ndị a na-eji emezi ụlọ arụrụ since arụrụ ụlọ ateela anya beta nwee ihe dị na ya ị gaa n'Aba arịarịa ha nwere shedi na-azụ mkpụrụ Akwete ha na-erekwa mkpụrụ Akwete ana m eji ohere a na-akpọ ụmụ anyị nwa dị nga gba nọchitere anya ndị nwe nga ha dịkwaghị ndị bidoro ihe ha dịkwaghị ọ na anyị nwee mee ya embrace ọ ga-anwụ o wotu aka ọrụ anyị na-esi anwụ na obodo ndị Igbo aka ọrụ anyị na-anwụ ọsịsọ onye ọbụla tinye uchu tinye ume ime uphold aka ọrụ ndị nna nna anyị ha hapụrụ anyị n'ihi imecha ọrụ nwa bekee ka bịa arụ nwoke ahụ bịa kwụrụ akwụrụ mana ọ bụrụ na anyị hapụ ya ọ ga-enye anyị nsogbu ụmụnne m unu hapụ foonu unu na-apịa ụmụnne hapụkwara na isi Amerịka unu na-emekwa hapụ na ihe ndị nganga niile a na-eme ọkada adịghị mfe keke adịghị mfe ịgba ọ dịkwa n'ọrụ ha wụ jide aka ọrụ jide aka ọkụ ụmụnne m ọ ga-enyere anyị aka mgbe anyị nwapụrụkwa na anyị nọrọ ebe ahụ anyị nọ anyị sị ụmụ anyị na-eme nke ọma ka Chineke mere unu amara ka unu ghọta onwe unu na gboo ihe unu kwesịrị ime maka echi na-abịa abịa n'ihi na echi ahụ dị nso onye nwe anyị gọzie unu n'aha Jizọs.